Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m ọnụ. Anyị alọghachila ọzọ n'izu ụka a ịkọrọ na akụkọ ọhụrụ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'oru. Ọ dị mma, Papa. Ọtụtụ oge ndị gara aga n'ala ụmụ anụmanụ, e nwere otu ududo aha ya bụ Amansi nke bi n'obodo ahụ. Nwunye Amansi maka esi esi erimeri nke ọma, mana oge niile Amansi na-achọ idetu ọnụ nri ndị ọzọ siri n'obodo ahụ karịa nke nwunye ya. Otu ụbọchị, dịka nwunye ya malitere isi nri abalị, ududo ya bụ Amansi zọpụrụ ụkwụ ma gawa na nke enyi ya nwoke oke bekee. N'oge ahụ, oke bekee na-esi erimeri akwụkwọ ụgụ. Ududo wee tikpuo, akwụkwọ nri nke a na-esi isi ụtọ. Oke bekee wee gwa ya na ọ fọdụrụ obere ka o ghee, na ya chere obere ka ha rie ya. Amansi wee gwa ya na ya nwere ihe ndị ọ chọrọ ime n'ụlọ, ma ọ bụ n'ihi na ọ maara na ya bụrụ na ọ nọdụ chere nri ahụ, oke bekee ga-enye ya ozi ndị ọ ga-agara ya tupu ha erie nri ahụ. Amansi wee gwa oke bekee na ya ga-ekegide otu eriri ududo ya n'ite nri ahụ ma kegide otu n'ụkwụ ya, nke na oge ọ fọdụrụ ya n'ala na ya ga-amata ma bịaghachi. Oke bekee nabatara nke ahụ ma kwe ka o kegide eriri ududo ya n'ite nri ya. Dịka ọ zọpụrụ ụkwụ pụọ n'ụlọ oke bekee, o tipụrụ mkpu, "Ana m ekuru isi agwa." Isi agwa nke a na-esi isi ụtọ. Oge ahụ ka enwe kpọkuru ya na ya batawa n'ụlọ ya n'ihi na ọ bụ ya na-esi agwa ahụ. Ma dịka agwa ahụ eghechabeghị, Amansi gwakwara ya ka ya kegide eriri ududo ya n'ite ya ma kegide otu n'ụkwụ ya, ka ọ ga-abụ ozugbo nri ahụ na-eghe na ya ga-amata ma bịa rie nke ya. Enwe nabatara nke ahụ. Ududo bụ Amansi wee zọpụ ụkwụ pụọ na nke enwe. Dịka ọ nọ n'ụzọ, o tipụrụ mkpu, "Ana m ekuru isi ji bekee." Isi ji bekee nke a na-esi isi ụtọ. "Amansi enyi m," ka ezi kpọkuru ya, "ọ bụ m na-esi ji bekee ahụ. Batawa n'ihi na ọ fọdụrụ obere ka ji bekee a ghee." Oge Amansi rutere ebe ahụ, ọ gwara ezi na ya nwere ụfọdụ ihe ndị ọ chọrọ ime n'ụlọ, na ya ga-ekegide otu eriri ududo ya n'ite nri ahụ ma kegide ya n'otu ụkwụ ya, ka ọ ga-abụ n'oge ọ fọdatara erimeri ahụ na ya ga-amata ozugbo ma bịa rie nke ya. Ezi nabatara ntụnye uche obi ahụ ma kwe ya ka o kegide otu eriri ududo ya n'ite nri ahụ. Oge Amansi pụrụ n'ụlọ ezi, ọ zọpụrụ ụkwụ gawa n'ụzọ mmiri iyi obodo ahụ, bụ ebe ọ nọ banyekwa n'ụlọ anụmanụ ndị ọzọ ndị na-esi nri abalị. Oge o rutere n'iyi obodo ha, ọ gwara onwe ya, "Nke a bụ nchepụta uche pụrụ iche. Abụ m nnọọ onye maara ihe karịa anụmanụ niile. Amaghị m onye nke mbụ nri ya ga-ebu ụzọ ghee." Ozugbo o kwuchara nke ahụ, otu eriri ududo ya wee dọtịa ya n'ụkwụ. Amansi ekwuo n'obi ụtọ. Nke ahụ bụ ite nri oke bekee. Ma n'otu ntabi anya, eriri ududo ya adọ ya n'otu ụkwụ ọzọ, ọ bụrụ nke enwe. Ka ọ na-atụgharị uche n'ihe ọ ga-eme, nke atọ, nke anọ, nke ise, nke isii, nke asaa na nke asatọ amalite ịdọ ya vam vam vam. Ụkwụ ya wee malite ịgbatị ma dị gịrịgịrị, nke mere ka ọ tụba onwe ya n'ime mmiri iyi ahụ wee sapụ eriri ududo ahụ niile, dịka o nweghị otu n'ime nri ndị ahụ o riri. Ruokwa taa, ududo nwere ụkwụ asatọ ndị dị gịrịgịrị. Ndị okenye na-ekwusị, a na-echeta onye akpịrị ogologo n'ụbọchị ọbụla ụtara ji dị ọtụtụ. Ọzọkwa, ọ bụ naanị onye iberibe na-ekwu na nri nwunye ya siri adịghị ụtọ. Nke ahụ bụ eziokwu, Papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, Papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.